Mamano, Ibundamane against Mamano, Akakwanya, one Adamazi TV. Ebano, Ugwe, or Ebana Bo, Olanta, Nde Otu, Otepia, Kakapo, Otepia, Kakapo, Webarosa, Buo, Eban Ugwe, Ebia, e may observe their custom and tradition. Because onye onna Ugwe, wo, Eze Ndi. I got like ka ọkọwatụrụ anyị onwe ya gwata anyị onye ọwụ ma gwata anyị anya n'ụbọchị nketa ma ebe a chọrọ ego ugwe ndewo onye eze ndewo Avamza Israel Highness Eze Precious Ogemdi Ngwu ọmụ Ezi Ndi n'ọnọdụ taa dị na taa wụ Izu Eze Agwu. Izu Eze Agwu awụ mmalite izu anyị nwawo Eze Agwu anyị megba izu 8 days later arụ n'ọha emewe iji gosi na anyị nwawo ndị gbupere arụ a okigbo mma anyị megbala ihe kwesịrị ime anyị mela de normal ritual anyị kwesịrị ime na wada nna anyị wụ abụghị n'ọbịa anyị ma apụwa taa dị n'ugbu a gawa n'ogo na nkume ikpe ka anyị ga mepụga nke fọrọ arụ okigbo mma ndewo